Learn the use of ebubiga. Ebubiga means we carry over as a verb in sentences. Igbo, English. We are going to use this bubiga in our sentences right now. Number one sentence says, Maazị Okeke ga-ebubiga ji ya n'akwa mmiri. Maazị Okeke ga-ebubiga ji ya n'akwa mmiri, meaning Maazị Okeke will carry his yams over the bridge. Ọ ga-ebubiga ha Fraịde na-abịa abịa. Ọ ga-ebubiga ha Fraịde na-abịa abịa, meaning he will carry them over coming Friday. Ọ ga-ebubiga ha n'ụgbọala ya abụọ. Ọ ga-ebubiga ha n'ụgbọala ya abụọ. He will carry them over in his 2 cars. Ọ ga-ebubiga ha n'isi ụtụtụ. Ọ ga-ebubiga ha n'isi ụtụtụ, meaning he will carry them over early in the morning. Remember, we carry over is our verb. It means ga-ebubiga. We underline them for easy understanding. We also use the same color marker to identify same words, both in English and in Igbo. As you can see, yams means ji. Akwa mmiri means bridge. Like and share our videos. Follow for more. Bye.